mgbe a abịa ayabịa kọwaa maka ndị fake dibia fake eze nwanyị anyị tikwere ya ndị fake church and pastors mgbagha ntị maka na anyị ga na-asape ya one after the other ka unu wee ghọta ihe a chọrọ ime na Anambra be anyị. Mgbagha ntị ka ijide nke a aka. Soludo ị ga-elebakwu anya dịka ị na-eleba n'aka ndị dibia fake na-eleba n'aka ndị eze nwanyị fake. Odo ikwukwe na ị ga-elebakwa anya n'aka ndị fake pastor. Mụnwazi chọkwara ka m gwa gị ị ga-elebara ya anya n'aka ndị fake miracle. Ifuru ndị ụka na-eme fake miracle, ndị ụka na-agwọ ndị ara ma ndị ara adị agwọ onye ara. Ọ bụ na eme crusade na Port Harcourt agwọ ndị Warri, anyị agwọ ndị na Port Harcourt. Eme crusade n'Isere Asaba ebe a eje gwọ ndị siri Makọdị bịa. Miracle anaghị arụ ọrụ n'isi ebe ha eburu ya wee bịa. Ị ga-elebakwu anya n'ime na ndị niile ahụ ndị ụmụ fake church ejuru Anambra be anyị. Fake church ya store ọbụla ewetiri ewere ame church store ọbụla ewetiri ọ bụrụ church. A ga-eje ebe a sisoro jee ebe a ka enyocha afa ego ọbụla eji eme nke ya wee nweta ọgwụ agwọrọ agwọ. Ịmanụ ha bụ ndị na-achọ. Soludo nke a emalitere ọlụ a ga-arụrụ ya n'isi. Ọlụ a malitere a ga-arụrụ ya n'isi. Efuru ebe ọbụla akụkụ ọbara adị mmadụ na-agbara ịtọ wee nọrọ ebe a na-ada mkpahịkwa ewee buru home speaker wee mantuo n'elu ewee na-eyi gogogogogogogogo jee ebe a zie ndị ọrụ ha ji ebe a nyochaa. Ọ bụrụ ebe ya egwu ana na ebe a ga-eluzu pila ka eluzuo pila ka a mara ihe eji wee wube chọọchị ahụ. Maka na ebido enyochabago ebe ọbụla ebidogo nyocha na ga-eji nyocha fa ndị niile a na-agwa onye isi ma ndị isi enwe union ha na-agwa ndị ara n'ọnụ miracle. Ndị ara enwe union ha na-eme ife niile ma ndị na-eme smackdown ma ndị na-agba mmadụ akpịrị n'ala. Jee na chọọchị ndị a niile ejee na ya chọọchị niile ilu ebe afọ ka a kpọtara fa ndị a ga-agwọ. Ha ga-abịa Ọka si duru ndị chọọchị ịmara ekwu a ga-atụ ọgbụ mana ọ bụrụ mana fa na-anụ amara m ife a na-akọ. Ihe na-ekwu bụ na ebe ọ bụla iwepụ ịpụta gwuo ịsanitaize Anambra. Ebe ọ bụla ịpụta gwuo ịsanitaize Anambra. Ndị chọọchị ahụ na-ekreti miracles dị iche iche kpọọ pastọ ahụ ọ sị na ya na-agwọ ndị ara akpọta ndị ara na gọọmenti haus ọgwọ. Ọ sị na ya na-adị ekpere mmadụ ekpere onye ahụ ewere onwe ya. Ọ ya bụ ime crusade ahụ na gọọmenti haus ka ndị mmadụ nwere onwe ha. Ọ bụrụ na ndị mmadụ enwere onwe fa ị mara na ọ na-eje nga. Ọ sịkwa na ya na-ebe ekpere ndị mmadụ enwe ego a ga-akpọtara ya ndị a na-esi ike. Ya otu ahụ ọ dị n'aka ndị dibia ọ ga-adịkwa otu ahụ n'aka ndị chọọchị. Even self ndị chọọchị ọbụla glory be to God esogbo wee bụrụ gị amụma ha nke nwa bụ Soludo. Ọ mere amụma nke eborogo na-anọ n'amụma were nọ n'amụma were gbupere ha ebe Soludo gbakpọrọ bịa na gọọmenti haus were gbagide gbara gọọmenti haus Soludo were gbaa ọsọ na gọọmenti haus. Nwoke ọkwa ịka na gọọmenti haus kemgbe kango eso buru gị amụma a eso wee buru gị ya bụ amụma a fake. Nke nwa bụ nna anyị Soludo wepụta wee tụtụrụ edemede wee dee kwuo na ga-ebelivu ya. Nke a gụnwa ka a gwara ya ọ kpụrụkpụ mmadụ dị ka gị ka a gwara nka ka maka nke a gwara ụmụ ogbenye ewee were ya na-eti isi. So many problems in the family abịa ebuoro onye ahụ amụma ama no fake. O wee were ya jetu iro na family obi n'ime. O were ya tụọ ego enyere iro aka. O were ya tụ nwanne ya ilo. Ụfọdụ jiri atụ nna ha ilo. Ụfọdụ jiri atụ nne dị ha ilo. Ụfọdụ jiri atụ nna adịghị ilo. Ụfọdụ jiri atụ nwanne ha ilo.
ọ bụrụ ebe eburu amụma fake Soludo chụwakwa ndị ahụ chụwa ha na ha niile esokwe na ndị na-ejekwe patronize ndị dibịa. Ị ga-achụkwa fa ha so na ndị na-eje patronize ndị dibịa, ha so na ndị na-eje patronize ndị eze nwaanyị ahụ na ịfụrụ. Onye eru na nke ya okpupe ọta ya ọ bụrụ ebe ya egwu a na ebe niile a ka ife ihe eji wubi ya, maka na agbụ isi si megịnị si kpụọ afụ ọnụ, maka na na agbụ isi kpụọ afụ ọnụ iru onye afọ apụta kpatara na onye na-awe ara na-abụ onye ala na-abụ akpụ onye ala isi ọdịniti ọ dịka na ọ bụrụzi onye ala, mana ịha onye ala ka o bụrụ nnukwu ntutu ọ ya ga-egosi gị na onye ala. Fake ndị niile a na-abụ ha kpee ekpere miracle emesịa ihe ahụ ekwuru abụghị eziokwu, ihe nyocha afa ha soro bịa na nga. Anyị chọrọ ka nga ju eju, onye amara ruo n'oge eje o jee ndị fake pastor ka hara ebe ọbụla ewuru stọọ, ebe ọbụla akpọkwabara ya, ma ebe ọbụla ha jere kụọ ya, ma ebe ọbụla ewoghebere ya, si ji enyo ka amara ihe a na-eme ebe ahụ, si ji enyo ka amara ihe a na-eme ebe ahụ. Na ụfọdụ tọn ziri ụka to ọ bụrụzie difrentịrị mmadụ amarọ ya bụ ya na-ekwu okwu ya bụ ka ndị dibịa na-abịa, ka ndị eze nwaanyị na-abịa, ka ndị ụka na-abịa. And ọ bụrụ na for myself, ọ bụrụ na for myself, ọ bụrụ na ihe ya ekwe nọ na amana ma ya etoro ịtụrụrụ gị alụ, ịfụrụ ndị niile anọ ni mpịa ihe niile a na-akụsị aka na stọọ, ịfụrụ ndị a na-akụsị aka na stọọ, ndị a na-arụkata ewere ofu shọpụ ewere ya na-akụ gwagwagwagwagwagwa ga-enwe permanent address. Anyị ma ụka ndị nke bụ ndị ụlọ ụka ibiri ndị nke ahụ bụkwa ndị ochie ụlọ ụka a ụfọdụ majik eme ekwere n'ime ya, nyoba anya n'ime ya, ịfọrọ dị mma ka apịalụfa apịa onye ọbụla, pịata onye ọbụla n'ọka, onye ọbụla abịa kọwaa ọsụ na-akpọrọ ya, ọ kọwaa onye kpọrọ ya okpukpe oku a, ọ kọwacha onye kpọrọ ya okpukpe oku, ọ gwa anyị onye kpọrọ ya nị gịnị ka ọ gwara ya ka ọ kpọrọ ya, maka mmadụ ọbụla akpọrọ oku ga-enwe ihe akpọrọ gị gwa gị ị ga-eme. Ọ bụ a na-anakọta kpọ mmadụ oke o ịgbazie ya nkịtị agbọ gị oke o kutere mmiri jee nke a ma o meelu m efe a, onye a nwudoro ọ bịa n'ọka okwuo onye kpọrọ ya, ọ sụrụ Chukwu kpọrọ ya, ajụọ ya kedu ihe ọ kpọrọ gị, gịnị ka o ziri gị mgbe ahụ na ọ bụla ọ kpọọla gị. Yes, maka na ejere ime ya ọ dị ka a gasị n'ọsọ ndị dibịa na ndị nke a ndị a na-ekwu okwu ya bụ everybody ọbụla nọ nda ihe nwere na-eme ka miracle ma ọ bụ na ọ na-eme ma o mere eme ma o mee eme, ihe ọbụla bụ ihe yiri eme nke ọ dịka nke eme nke ọ dịka nke a, ihe ọbụla yiri ihe dịka ideri ede ụmụ ya brabra dịsị agha sham ịfụchara ya ụmụ ya sipiri onye ọbụla pịata onye ọbụla n'ọka, maka iji eme ke space ebe ndị ahụ ị ga-apịata ga na-akọ ugbo na-akọpụta nri ha ka ị ga-eji wee ga emere mechin a ga-eji na-akọpụta nri na Anambra. Nke onye ọbụla akpụpụta ya ebe afọ o jee gbugbu ugbo ka o nwee ihe ọ na-aghọta, ka e were ha produce omo food ka agụụ berete na be anyị ewere maka na ha buru ibu. Ya bụ ihe na-ekwu bụ akpụ isi si ma gịnị sekpụkwa afụ ọnụ. Take note ndị ewenu ama na o ewute unu mana unu ewe n'iwe na ihe a nọbụ oge mkpupe oge mkpupe, so ihe niile na-anwa adịgo open, ihe niile ogherego oghe, so a ga-ekpupe nke Okeke ejedebe nke Okorie. Akwa ọ dịghị mma n'obi, akwa o wutere gị na maka akpọrọ ndị ụka unu echefuzie n'ụnụnwa na-ebu ụzọ jee gbaa afa ebe 2:30 in the morning before anyị bụ ndị ọdịnala na-abịa eje agba afa ebe a, ọ bụrụ na agbachagola jena na morning mass before anyị bụ ndị ọdịnala ga-abịa ịgba afa 6, 7, 8 o'clock unu abịachago ebe 4:30 gbaa na jena ịkwa n'ụlọ ụka. Ario Kristi, amen.